ọzọ. Anyị ga-ekele Chineke maka ihe ọma niile ka ọ na-emere anyị. A na-agbara ya agbara. Ya bụ gị kelee ya, o nwee ike hazie ndụ gị. Ọ ya na-agbara na egwu aka ebe aka ebe aka ebe aka ebe aka na-akwa gị na-agba egwu na-agba egwu. O bulie nwoke na mkpofu ahịhịa. Onye ọma na-ebe mmadụ. Jizọs ebuliela m elu. Bịanụ ka anyị kelee nụ ya o. Maka na o keleela m ya. Ihe mmadụ apụghị mere m. Ya ka Chukwu merele mgbe tinye mana o buliela m elu. O buliela m elu. Chineke na-akpọ. O buliwo m elu. Bulie ezinụlọ m. Ụmụ bịala elu m. Na-elezi amụ n'elu. Kenneth Okonkwo. Jizọs ebuliela gị elu. Sandra Mugode. Jizọs ebuliela gị elu. Ifeọma Okonkwo. Jizọs apaliela gị elu. Ndị ezinụlọ m. Jizọs ebuliela m elu. Injinia Henry Lee. Jizọs ebuliela gị elu. Ndị na-anụ olu m. Afọ aka nọ ya. O meela ka onye isi. Onye o meela ka onye onyinye. Ife agaghị ahụ anyị anya. O buliela anyị elu. Onye a gọziri agọzi ka anyị pụọ. Ngwa ngwa ngwa. If you know that you are not a witch, gị mara na ịbụ ha musukulie otu ugbu a ka anyị kelewe Chineke. Let us appreciate him for the gift of life. Maka na asị ekele dike na nke o mere ya ma ọzọ. Appreciate him for the life you are living today, for him to do more. Thank you, Jesus. Hallelujah. Amen. Ibu ji anya m ji ahụ ụzọ. Olileanya na-adịghị. Ebe ndị ọzọ gara nwụọ ka ị na-edu m na ndụ. Ị gwọrọ m ọrịa mgbe m nọ n'ọrịa. Mgbe m na-eruju ihichara m anya mmiri. Ya ka m ji na-akpọ gị Jehova onye nwe m. Jehova onye nwe m. Ibu chi m. Ibu chi m. Onye obiọma. Onye mmeri ime. Olileanya nke ndị nsọ. Ọkwa gị mere mmadụ ndụ taa. Ọkwa gị nyere m arụ isi ike. Ọkwa gị gọziri m ngọzi akara aka m. Ọkwa gị mere mmadụ ike ibe m. Ọkwa gị hichara m anya mmiri. Ọkwa gị mere m enwe ọṅụ lee. Ya ka m ji na-akpọ gị Jehova onye nwe m. Jehova onye nwe m. Bịanụ kelee ya. Onye nwe m. Onye nwe m. Na-eme. Olileanya dị nsọ. Bịanụ ka anyị kelee nụ Jehova onye ebere. Onye kpọrọ ime anyị otu mgbe. Olileanya mgbe olileanya na-adịghị. Ebe ndị ọzọ gara nwụọ ka ọ na-edu m na ndụ. Ọ gwọrọ m ọrịa mgbe m nọ n'ọrịa. Mgbe m na-ata ahụhụ o hichara m anya mmiri. O were ọṅụ iwe m n'ikwu oyi. Ọ bụ chi m. Ya ka m ga-ekele. Onye nwe m. Onye nwe m. Onye mmeri m. Chime. Olileanya nke ndị nsọ. Onye mmeri m.
Are you ready? Waka mara onye Chineke bịara na be ya na. Oya, oya, oya. Obi na-asọ m ụzọ, obi na-asọ m ụzọ. Jizọs bịara na mbara ezi Ọya ka ị na-eme. Ọya ka ị na-eme. Aka, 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 aka. Bịa n'ụlọ elu. Na so so wonders so Jesus dey do. so wonders Jesus dey do. Ka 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 ka. Bí èsì èsì. Kábíyèsí o. Kábíyèsí o. Elédùmarè kábíyèsí o. Chukwubidibwe kábíyèsí o. Wákìtì ànlá kábíyèsí o. Ọbàsí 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 kábíyèsí o. Olóríyé lóríyé lórí yín kábíyèsí o. Ihe Jíde tó yá bàbá. Chineke agaghị ekwe ihere mee. Ihe Jíde tó yá bàbá. Unu ma na ihe anyị ji na-akụ aka ọ bụ na anyị kara. Anyị kụta aka anyị ga-eji ọbụla. Ihe ntị bịa n'iru ya nọrọ ebe a na-agbara ya egwu. Mmasị egwu ọ ga-enye bụ mmeri. Eyi ya. Mami, ihe ji na-eto ya ọ bụ na-agbara Chineke egwu ebe ọ bụ dị nọ. Sekiriwe, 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 sekiriwe. Ị na-akpa aka, ị na-agba egwu, ị na-eti mkpu, na-enwe ọṅụ. Maka na onye nọ n'obi ya siri ike. Oh yes. Yes, oh. Onye nọ n'obi ya o. Onye nọ n'ubi ya le. Onye anyị nọ n'obi ya nọ siri ike o. Onye anyị nọ n'obi ya nọ kara aka. Jizọs iwe odogwu, Siri ike. iwu chi.